Because I'm speaking in the respect of a video about NMIRI Eweilo Okalakwu. I mean this video. NMIRI Eweilo Okalakwu is na Anambra wee pụọ na-ekweghị na udo ga-achị. So you man that video message me so I got a call from chairman on the Southeast content creators and also for some people that NMIRI Eweilo na we maka the video na say no ga eburu m nke no na plan iburu m this that. Why image we make video about him? That is where I get problem. That is where I get problem. Kefo ji da bokale mbu news. News umoko na mekwulu okwu atakwo mpim. This news I just saw it online or somewhere. I decided to bring it to you people to watch. Achobo Okongwu instead of it chobande meri ife. Oh to ko si abu mfu ebe ejido onye oshi egbu ana ato m egbu video maka enwe m ike igbu onye oshi video ebe ono eme video na ahapuzi onye zuru oshi je bulu Okongwu si akede efe mo maka oshi onye azu. I no understand. Ebu mu news otu ana esifu ata otu aka nsi me nke mme arapu onye kwulu okwu bụ ezi ikuku choba mu bụ Okongwu buru ntazi afufu ife me kwulu no na mbu news nse ka njwa otu aka esi eputu ndị edo not fa insta blog fa gossip news fa na ndị ọzọ ka ebe nke njide dị iche mbukwala na news otu a hapụ onye mere ife nọmba onye kwukwo ife dị ebe a onweghị onye tụpụrụ ya ọnụ egeghị ya ife ọnụ akịrịka ọkpọ nkụ n'Oduma amakwo bịa n'Oduma n'Enugu steeti nobody ahapịa Choba Okongwu ọ na-egwu ndị a na-atụ ụnụ na mbụ I don't understand. Okay, NMIRI Eweilo. Okay, let me say yes. Masi na ebe nsikwu jod na the video be say NMIRI Eweilo je kwacho lawyer. Onu man na da yebe ala. You have to put vibe on your video. Eche lu ofuma. You got that. Isi aje cho lawyer no mekwa na maybe some people might be seeing it in another directive though. Chebezi annoy nwe ife men. Are you getting me? And which is maybe even nyanwa bu NMIRI Eweilo like ya, but it's even the right thing. It's not as a native doctor you need to have a lawyer. Mu nwekwo na lawyer. Aputa mi ija nwe lawyer nkem. Lawyer mkpom sim na nchu post video. Oburu ife mmadu me ndebedesi ya muti ya allegedly. Number 1, then mose biakwo nu nene na-ekwo na anya na-ekwo nu ka o si me mu kwuo na-ekwo ebe nsi bute mu kwuo okwu wee postuo na iwu ejihom. And that is what I do as a mono. Ko happy de ko no mu ko si na kan si emi ebe ati kan gwo. Ka kan me si de no. And no man nchu make the video is either na non completed building or na no n'ime ofia. Kono na afia. So ofia non completed building na dimu nso mgbe obuna for my video making. Are you getting me? Check am debe phone. Na kan si emi. Hey, biakwonu nene o. Biakwonu nene omu me video. Ase mu nu bia nu nene soru nu nene no bulo so nga nene nke a na alu na eme. For those na nti NMIRI Eweilo na akpọtụ ya na akpari ha onwe ife nkwu did I talk? Even bubu news just like otus we bu nke momi ite ego afu news so no na ase na momi ite ego mekwo nene kube kusi etinyela unu video ka unu gekwo ko happy de kan ji onu we forge story ko nya ka na akpom na ase mo na police buru kwa na mebu I don't understand. I'm a blogger, I'm a news reporter. If I see something that is wrong or good or right somewhere, I will report a news. Come on, my own niche. You man, I in content creator and then blogging. Then we niche by niche. And I'm a niche in the Dibia because my lawyer go move up one on a fob na wasatalo the government. And you my own opinion as a citizen. Now we right esemba. Na ife a na-eme aya adịrọ mma sisi otu a mee ya mana ọ bụ ikwu na kinu nka mu wepụ ọnụ na ife gbasatalo gọọmenti ma ebuzi na news fa mu face my native doctor niche and other things. NMIRI Eweilo, I did not insult you in that video. Ọ bụzikwa na onwe ka nsikwu okwu wee iwe ga dị n'ọkụ o gbagalụ news ka m bụ news and that news onye buru mee the video bụ akịrịka ọgbọ nkụ n'Oduma
enwere m ike ịgaje fie echi mma abata Nigeria very soon. Tomorrow my flight ya land echi ya ọnwa n'echi. Enwere m ike ịgafe ya ka unu nukwu from the horse's mouth. Nyakwu not to me. Unu kpụrụkwa na ati na prison ka ife unu ya erite. Unu kpụrụkwa fu nkịta na tikwa na prison na onye kwu dị okwu ebe a akịrịka ọkpọ nkụ n'odu ma ọnya. Nyakwu ọhọm events debe unu bịa kwa unu bịa solu mụ nene. And na-asị m wepụ ọnụ na news ọbụla na-aga isi m wepụ ọnụ ya na-enye m ife mma na-eri ọnụ ịma ọnụ my work ịma ọnụ ebe nsi eri. I'm an advertiser and a news reporter. That is my work. What do you do for a living? This is what I do for a living. And they wanted Dibia video and then domenana and total traditions. So the chairman of Southeast Content Creator, which is Uncle IB and Wagaji, because Wagaji also called me maka concerning the video because no this thing George Yanu the case your former, but before tomorrow unu insist kwa mom bring ya the video down. I bring ya but obule bring the video down be isi okwu maka tomorrow mmemekwa ọzọ maka ọlụ. That is my work. Unu aya ase ma alụzi n'ọlụ mfọlọ okay as a news reporter enwe news a na debe iche nwe nke a na report iche mba na news bụ news even news report even just report uru news bụ unu fu news ka unu nwee ike take immediate action. Ọ bụrụ nke adịrọ mma ọ bụrụ unu ga-ejebe ebe a ma ife a ga-eme ka emebi ozugbo ọ bụrụ na unu aya eje. That is why I'm reporting the news. Akọtọghọ m mmiri Eweilo na the video asịghọ m ya na ime nke ata dị mpem na ihe nkwudebe ebe na jee chọọ lawyer, which is as a native doctor you need to have a lawyer. That is number one. Then number two, Jezianu nene. So onye unu kwesịrị ịdị na-akpọ bụ the originator of the video, not to me.